Ọtụtụ ụmụafọ Naịjirịa bụ ndị na-elezi anya gafee oke ala Naịjirịa dịka ha na-aga n'ihu na mmụta akwụkwọ dị elu. Ndị a bụkwazị ndị na-akpara ọjị nke bụ ohere jupụtara na ohere agụmakwụkwọ dị iche iche. Abịa na nchọcha emere United States bụ ebe ụmụafọ Naịjirịa ka enwe mmasị. N'izu ụka ụlọọrụ Embassy bụ ụlọọrụ nnọchiteanya mba US nọ n'Abuja kpọpụtasịrị ohere ndị a wee nye ndị chọrọ ịgụ akwụkwọ na mba ha. Princess Ekwi Ajide ji akụkọ. N'emume kwa afọ nke mmụta USA, ihe dịka mahadum 30 si Amerịka bịa igosipụta ohere ọmụmụ. Onye ọrụ mmekọrịta ọha Brian Newbert kwuru na puku kwuru puku ndị Naịjirịa gụrụ akwụkwọ na US agawori n'ihu igosipụta ike n'ịgwọ ọrịa, ịlụpụta ọgwụ, akụrụngwa, nta akụkọ, ọchịchị na ihe ndị ọzọ ma na-enye aka n'ịzụlite akụnụba Naịjirịa ma nke Amerịka. Ahịrịokwu emume a nke a kpọrọ Empowering Future: Discover American Excellence in Education and Innovation nyere ụmụ akwụkwọ nkụzi gbasara ịgụ akwụkwọ n'efu, ụgwọ ọmụmụ na usoro visa. Ụfọdụ ụmụ akwụkwọ gosipụtara obi ụtọ ha gụnyere Nneoma Obioma na Gracino Milando. Ha kwuru na ha chọpụtara ụlọ akwụkwọ dị n'obodo dị iche iche na US nke na-akụzi ụdị ihe ha na-elegara anya ịmụta. Naịjirịa ka bụ otu n'ime mba kasị ebu ụmụ akwụkwọ agafe mba ofesi gaa US, ebe puku na puku nọ ugbu a n'ụlọ akwụkwọ dị iche iche na Amerịka. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.